IJV na Nabatunu na ekpe ndị isi ala obodo dị na Autonomous Community Isiama nke dị n'ọchịchị ime obodo Ikwuano na Abia State. Dịka na-ahụ ebe anyị nọ n'ime Igbo a bụ ọgba ebe ha na-agba ekpe ebe a ga-anọ gbubie ewu ekpe isi nke ụbọchị taa. Obi ụtọ ka anyị ji na Nabatunu na nke taa. Dịka anyị ga-aga n'ihu ị ga-ahụ ihe anyị na-aga egosi gị bụ ihe ha na-akpọ ịgba ekpe omenala Igbo, omenala nke ga-adịgide nke na-agaghị anwụ anwụ. Ka anyị ga na-aga n'ihu anyị ga na-egosi unu ọtụtụ ndị ga-agwa anyị okwu maka ekpe nke taa. Gaa n'iru n'ịnọnyere anyị. Aka bụ m ezi oyi gị Okwuchijite. Aha m bụ Chief Charles Mkpa Uwoma, isi ala obodo nọ n'Ikwuano Local Government, Abia State. Obodo m ụtọ taa na anyị nọ na mmemme anyị. Mmemme a na-eme anyị na-akpọ ya ịgba ekpe. Anyị nwere ịgba ekpe, anyị nwere iri ji. Ịgba ekpe bụ oge mechara Christmas, ọmụmụ Jizọs Kraịst anyị banye afọ ọfụọ. Ire anyị banyere afọ ọfụọ, bido Ikwuano in general, bido ihe a na-akpọ ịgba ekpe. Isi ala bụ headquarter Ikwuano in general. Otu anyị bi ejekwa ekpe abụọ, ehihie ahịa obodo ọbụla ka ha na-agba ekpe. Taa unu bịa bụ afọ ukwu, isi ala na-agba ekpe. Ahịa ọbụla bụ afọ ukwu in Jenụwarị. So ihe anyị na-eme taa, isi ala na-agba ekpe Jenụwarị. Mbọsị ọ dabara na afọ ukwu, anyị anaghị agba na eke, anyị na-agba na nkwọ because all those days abụghị ehihie ahịa anyị. Ehihie ahịa anyị bụ afọ ukwu, and the taa unu bịa bụ afọ ukwu anyị na-agba ekpe ihe ọma. Anyị nwajekwuru ekpe a fụ ekpe a oge anyị dị ntakịrị n'aka nna ya. Ọ ha bidoro ekpe a, so ọ bụghị ihe taa. Adọbụ ihe na-enye nwoke na nwaanyị obi ụtọ. Unu lecha anya unu ga-ahụ ụmụ anyị alụrụ n'isi ala gawa Mbọdọ, gawa Ọhụhụ, gawa Umuahia, gawa Enugu, gawa all the states of this country. Ị ga-ahụ ha ga-abịa since yesterday ka ha bido batawa. Ebe ọbụla alụrụ ha na-abịa icheta ụbọchị taa na isi ala ebe a mụrụ ha na-agba ekpe. So ọ bụ ihe na-eselebrate a. Chineke mere ebere nyere anyị aka. Anyị na-eme ya n'ahụ udo na ahụ isi ike, na-asị Chineke ekele dịrị ya. O nweghị anyị na-eme na-akpọtụ Chineke afa. So ekele dịrị Jehova Nna n'ihe o nyere anyị ahụ isi ike anyị ji bata 2023 dị agbakọ na ekpe a taa mbụ ahịa afọ anyị. Ndewo. Aha m bụ Maazị Ndụbụwa Ifeanyị, abụkwala m onye Umuoke village nke dị n'isi ala obodo. Mmemme anyị na-eme n'ụbọchị taa ya na-akpọ ya bụ ịgba ekpe. Ịgba ekpe a bụ ihe eji mara ndị Umuahia, ejikwa ya mara ndị Ikwuano because anyị onwe anyị bụ ndị Ikwuano Umuahia. Ịbịa n'ala obodo ebe anyị nọ taa bụ isi ala obodo, anyị nwa bụ ndị isi na obodo niile makwa Ikwuano niile. Before ọ na-abụ before ndị ọzọ agbawa, anyị onwe anyị na-ebu ụzọ agba. O depend otu o si wee dabata n'ihi na anyị onye ọbụla nwere each community nwere ahịa a na-azụ. Dịka my prime minister kwuru, ahịa isi ala na-azụ bụ ahịa afọ. So abịa na Jenụwarị agacha from January to December, emechaa ihe niile gbasara omume ncheta ọmụmụ Jizọs Kraịst. Abata na ihe a na-akpọ Jenụwarị ahụ ọfụ, agbacha New Year, ọnwụ ike ọ dabatara anyị nwa ịgba first duto. Ọ bụrụ na ahịa anyị dabata n'ụbọchị ahụ, mana anyị nwa ga-agba first. But ọ bụrụ na ọ dabata gara anyị ụtọ anyị wee hazie ya, anyị na-akpọ ya n'ụbọchị nke ahịa anyị. Ekpe ahụ hụkwa na anyị na-eselebrate taa bụ ihe anyị nwa anyị mit, a mụrụ anyị nwa anyị emitie ya. Ọ dị mbụ wee dị adị, ya bụ omenala. Dịka nna nna anyị na-agwa anyị, ha gwara anyị that na before ọ bụrụ na nwaanyị alụbatara na this community, ọ bụrụ na ime na-esiri ya ike, na a na-akwado onye dị otu ahụ. Taa a na-agba ekpe ya pụta
na amachi mara Georgia ọgbacha dị ekpe gbacha egwu niile a na-agba ọ lakpu n'ala the next day ya na di ya meeting ala ọ na-atụrụ ime once. So taa ka anyị na-echeta mmemme ndị nna nna anyị ha were nyefe anyị n'aka. Ihe ọma bụ ihe jupụtara n'ime ya. My name is Chikeze Ulika. I'm a titled man. Ọ bụ mkpa anyị na-eme. Omenala obodo dị iche iche. Nke a bụ omenala nke anyị nwa la anyị nọ taa. Anyị dịkwa na-asụ udo ga-edela omenala nke taa. Dịka anyị nwere ndị isi, nwee eze, nwee prime minister, achọghị nsogbu, nwee PG, president general na-elekọta obodo a ma ọ bụrụ na ahụ ndị nke ọzọ. Anyị sị dịka wele eme ha n'ụbọchị nke taa elekọta obodo a udo ga-edela obodo a bịara ọ bụ ihe obe ụtọ omenafọ adịghị eme ya ogele abụla afọ ọ bụ otu oge dịka anyị gaji mara otu ogele afọ ọ ka bụkwa afọ ọdụ udo ga-edere ndewo. So aha m bụ Chief Chukwuemeka Okata, echichi mbụkwana ikuku 1 of Isiama Autonomous Community of Isiala obodo. Mmemme nke taa wụ mmemme anyị na-eme n'afọ n'afọ ka anyị na-eme a. Ọ mmemme a na-eji ejikọta onwe ya ọnụ as ụmụnna. Ọ mmemme anyị na-eji akpọkọ obodo ọnụ. Ihe ọ na-akpọkwa na-abụ ekpe mmemme n'afọ. Mgbe ị na-azụkwa na-abụ afọ ukwu ka m na-azụ ọ bụ mbọsị ahịa ya. Ọkwa mbọsị anyị na-eme mmemme a anyị na-eme taa. Ọ bụ mmemme ọ bụghị taa ka o bidoro. Mgbe amụbeghị anyị nwa nna anyị wee na-eme ya ife anyị nwa bịara miche jekuri ya wee bidokwa mmebakwa so ihe anyị na-eme taa. Ndewo. Ekele dịrị Chineke n'ihi na mmemme ekpe ndị isi ala Isiama obodo gara nke ọma. Naanị otu mgbu mma ka eji ewu a isi. Anyị na-ekele Olisa bi n'igwe onye mere ka mmemme a bịa na njedebe. Ka ọ dị ị ga-ahụ na obi jupụtara ha na aṅụrị. Ha niile jupụtara na-ekele onye mere ka mmemme a bịa na njedebe. Afọ Igbo amaka, afa m bụ Okwuchi Jite, ndewo.